ogo ihe ji nwoke eme and izuru ka eme wee bụrụ aka ji akụ ideji mba iwe si na ị ga-anụta nwaanyị mara mma iji gaa na-eje ihe onye fụ gị ka ọ makwa na ibu odogwu wee chọta wee nụbata ya wee bụ na onwe dị pisi ọ na-enye gị n'ụlọ ọ mara esi nri and ọ mara eweta ibom gị ịbịakwa ka eme ibom gị ọ sị gị na ọ chọrọ na ọ chọrọ ifu gị o wee bụrụ ọnọdụ a ka ị nọ n'ụlọ nke ka njọ bụ na ọ na-amaghị aka n'anya ikwu ofu okwu ilu ọ na-akwa asọpụrụ gị ụpọnụ na onwekwa ihe ọchịta o tiwera slate and o nwere aka ọrụ ọbụla o ji n'ụlọ na-awa anya na-amaghị aka n'anya iwe necha anya wee chụọ ya wee sị ka ijekwe nnu ọzọ iwe je nnu ọzọ nụtakwa eje mmiri nwa bebi na-emekwa anya pelepele ọ bịakwa ọbụla ofu ije ahụ nya nke ka njọ ibon gị olo ite ọ mara esi ọ na-amakwa gị aka iwe chụkwa anya wee bịa nke atọ ofu ihe ahụ na-ebe ihe na-ebekwa na-ebe isi ha na nwaanyị ama akwana gị ka ezi ụdị ihe bụ ihe ọpụrụ na iji ego niile stil ụmụ nwaanyị anara enye gị respect ọ bụzi ka ije chọrọ nwaanyị mee kọntrakt ka ọ mụọrụ gị nwa ka isi n'ebe ụmụ nwaanyị pụọ na ịchọ inwe peace sọsọ nnọọ na famal mma ewetepa gaa okeshọn a na-akụ aka sị na nwunye ya makakwa nwunye ya makakwa mana anata n'ụlọ wee ghọọ taiga na-amakwa gị aka n'anya ọ nara eme netin ma ọ bụgodị iweta ibom gị nnọọ n'ụnọrụ na-amasị onwe ya na-akpachasọ mkpacha na-abọsa isi na-eme ekisa ọp o wee bụrụ sa aka ọrịa iwe je nnọọ n'ọnwa akpụda ya dị nnọọ ka akakpọ bụrụ isi andị nke ahụ nnọọ ọ makwa akwụkwọ nnọọ o tiwa slate ọ bụ nnọọ rocket scientist ma ọ bụ na ọ bụ dọkịta ọ na-agbasa ụsọ high heel ịrụ high heel ya ọ na-ada koi nya ịkpọrọ ya na-aga ya na-amụ gị kwa ọnwụnye bụ nke ọpọna ego niile o nweche nnọọ o wee jee nnọọ ihe a dịka mmụọ nke ebe ị gafetere a na-amụ gị kwa ọ bụzi lalabai ka ije nụọ ka ezi ụdị ihe bụ nke nya iwe sị ha ọka ịtụzia nwaanyị a wee jee kedu nke ị ga-emezi eme ndị be anyị ọ bịa jee mụbakwa onye ọzọ mara mma ka ọ bakwa n'akụkọ ka ọnya dibekwe maka nke a ọ si na ọ na-enye peace na-ewetakwa ibom gị wee na-esikwa nri na-enyekwa ya respect dịka nwoke na-asọpụrụ ya na-enye ugwu na nsọpụrụ ọbịa ọ bụrụ gị kedu ihe ị ga-eme ị ga-ejesi mee kọntrakt nwa nwaanyị ka ị ga-ejekwa traị nke anọ onye mara mma nya chapụrụ achapụ dị nnọọ nwa bebi ijekwe nke anọ ka ị mara ma ọ ga-akpọkwa gị ma ọ mara akpọ gị ka ị ga-eje mee kọntrakt n'nwaanyị kuru nwa si anya gabala onwe ya na o nwere ihe jikọzi gị na ụmụ nwaanyị kedu nke ị ga-eme ịbụrụ nwoke zaa ihe n'ime mmụọ na eziokwu gị achọrọ m ka ụmụ nwoke bịa zaa m ya maka na ọ gbatago wee kwụrụ o nwere nnọọ ebe ọ na-eme nnọọ nwanne anyị nwoke wee bịa kọọlụ m ya wee sị m kọkanarị ahụ ka amala ihe unu ga-ekwu ka ọ mara nke ọ na-eme n'ụwa na-agbazi agharịgharị na-emezie bobo olibo nya ọ nọ na state of denim ọ masịkwa ihe ọ ga-eme ụmụnne ndeewo no ka emesịa